Yes, so my wonderful people, welcome once again. Welcome. Yes, I bring you this particular video. I don't know how this video is going to make you feel. It's going to give you mixed emotions, right? You're going to be feeling sad. You're going to be feeling somehow, excited, not excited, but somewhere in the middle, right? Between sadness and excitement. Oh boy, as in the tea was just breaking my head, and I have to I had to just let you guys see this thing, right? Yes, this is IPOB Media. Yes, in case you are new to this channel, this is the place where we bring you the good news of Biafra, the only channel where you get the latest legit news, information, updates, trends, happenings, events, and everything you need to know about Biafra and our struggle for freedom. Yes, if you're new, please subscribe, click on the notification bell so you don't get to miss out on interesting videos like this, and don't forget to share on all your social media handles so that our people get to know what is going on, right? And share your thoughts in the comment section. Especially this particular video is something I need to really get your thoughts, share your comments, and I'll be replying to all of them, and give this video a thumbs up. All right, my people. See, this particular video is about Igbos in the Delta region, right? Igbos in Delta State. When we talk about Biafra, these people say they are not Biafrans, right? Yet they speak Igbo. I'm not going to share full details, right? I want you to watch this clip, right, and see for yourself the kind of confusion. This is as in confusion pro max. I don't even understand. Do these people really have sense? Like, you speak Igbo, your name is Igbo, you speak Igbo, and yet you claim you are not Igbo. Watch this video yourself, right? I won't watch it alone. Make sure you comment. I'll be right back. ụbọchị tata ọ dị okwu bara uru, okwu dị mkpa, ọ dị oke mkpa anyị chọrọ itinye ọnụ. Ụmụnne anyị ndị bi na Delta steeti, ụmụafọ Igbo ndị bi na Delta steeti, enunugo na ọtụtụ n'ime ha na-ekwu na ha abụghị ndị Igbo, na mmadụ na-aza afọ Igbo na-asụ Igbo, ijụọ ya ebe o si, ọ sịghị na ya abụghị onye Igbo. Ọ bụrụ na ịbụ ha anụ enu ịbụ ha nana ka ekwenụ nke Igbo, mana anyị nwere ihe mere ede o ji nwee ebe nwee ihe na-ekwu maka ya bụ na anyị jụrụ ha sị ha kedu ihe kpatara o ji bụrụ na unu na-asị na unu abụghịzi ndị Igbo ebe ọ bụkwa na unu bụ ndị Igbo. Ya ka anyị ga-atinye ọnụ n'ụbọchị tata. Ọ bụrụ na ya bụ nwanne m nwoke kwụsị okwu, ọ dịkwa onye m ga-akpọta ga-atinye ọnụ n'okwu, mana ka anyị nụ ihe bụ iwe ha ji wee kwuo ya bụ okwu. O nwere mgbe ụfọdụ n'ime ndị bụ unu ndị bi ofe mmiri Niger, ndị Delta, ya Famasaba, ha abụghịzi ndị Igbo, na ha ekwetaghazi na ha ga-esonye ndị Igbo. amakwọ m ndị na-akpọ ndị Igbo, ọ na-akpọ ndị Igbo ndị Biafra, ọ ndị na-asụ asụsụ Bịa ka ndị na-akpọ ndị Igbo. Ndị Igbo bụ onye ọbụla na-asụ asụsụ Igbo. Asụ Igbo ka ya asụsụ Igbo, because that time I learned this Biafra war, that time of Biafra war, has na the map of Biafra say River Niger. So ndị Biafra bụ ndị Igbo. Amaze the definition of ndị Igbo. Even right from time, I were different regions in Nigeria. I were not Nigeria and whatever. Even that Bendel, that Bendel, and a Midwestern region that time. So even that time, Biafra war, that the civil war, out of that time. That time we would retire the gap, sit down from Onisha down. Was there the Biafra or was about now? So in that time I had them so small. That time I already thing. But that chicken go man inside Gogo. We are from Onisha. Gawaza down to even to Bayelsa was a Biafra. So I'm more na ndi Biafra was in the Igbo was in the Keyo. Mana anyị na-ajụ bụ ndị kedu ebe unu bụ ndị Igbo? Ndị Igbo Biafra, that Biafra map, maybe go the thing na share go the boundary. Like my place now Mbiri in the Kano East local government area. We were marketed from Benin, Edo State. So this some people will say some other states Bia, like all those Abia, all those Anambra, all that is. And those will be some like everywhere. I'm with a business. Those eastern part of the country, they're very good in business. So I know I be my business in our own area. So
definitely maka closeness enwere with ndị Onitsha na ndị other people. The asụsụ nke wu the same thing. So that's the thing, sir. Okay. Mana n'obi nke nkịta Igbo onye Igbo mana ị na-asụ Igbo, ị na-aza afọ Igbo. Isi na afọ na-azara afọ Igbo. Amakwa the meaning na ihe kpọrọ the meaning. Ọnwụ ka ya bụ na ọnwụ ka ọnwụ na-egbu mmadụ ka ọnwụ karịrị mmadụ. Ọnwụ karịrị mmadụ. Bekee na-akpọ ya chekpọ mmadụ. Ị na-akpọ ya ọnwụ ka ọnwụ ka. Ọnwụ ka. Anyị na-akpọ ya ọnwụ ka. Mana anyị na-ewu Igbo. It's not going to be Igbo, but here the whole thing no inside there. Maka that time, I could that Biafra. Yeah, all the thing. I come to that. Yeah, everybody way because that's a Biafra. That's not that boundary. It's in Onitsha. So when you idea, you get to see what I address that thing. When anything now. Like most of my friends, I was in the from after River Niger down to other states. And Igbo, no, one Igbo. Like in my own area now, and I bought like other people now, and I bought some people in Igbo. In my own area, I be to Eka in Abo or every other area, and I bought some people in Igbo. So all na ancha Igbo. Like you now, Anambra man, Imo man, Igbo. Or the possible. Ya wona etu yi no na enwere ndị na-akpọ ndị Igbo. Enwere ndị na-akpọ ndị Igbo. Make a research now. Guys to Abo or whatever. A na-akpọ ya ndị Igbo. Onwere ndị na-akpọ ndị Igbo. Ngwa biko kenekwa ha n'eze na anyị. Ekelekwa m unu. Ekelekwa m unu maka the opportunity and the privilege. Unu to je ku my own share my own experience. Maka ihe nghọta about the here my parents gwara m maka akụkọ. So I thank you people, I greet you. Ndị be anyị sị na ọ bụ uru bụ onye na-mara ebe o si bịa. Anyị nwe 25 local governments, 3 senatorial districts. Delta North bụ anyị ndị Igbo, ya 9 local government. Delta Central bụ ndị Soko na ndị Urobo, 8 local government ka fa nwe. Delta South fa bụ ndị Ijo na ndị Ichakiri, 8 local government. So ndị Igbo nwere more local government na Delta State than ndị ọzọ. Afa gị bụ Okeke, afa gị bụ Okafọ, afa gị bụ Nwachukwu, isi na iburu Igbo gị ka ịbụzi. Anyị ma na o nwere ndị si Benin na ndị ọzọ bịa sị even na Igbo East. O nwekwazi ndị ọzọ mix si even ndị si Ghana na ndị Sierra Leone bịa si na Enugu there wanche eme Igbo. You know the same thing ka anyị nọ na Anioma. Anioma basically bụ ndị Igbo. Nkobale ndị Asaba ya bụ Ahaba. Nteje ka fasi bịa Ọkpana mbụ nri. Ọwa bụ nri. Igbanke bụ ndị bụ ogbe Modiafa bụ nri. Ọgwashi Ukwu bụ nri. Igbuzo bụ isu na nri. Mana o nwekwa within the group ịbịa afọ dịka na-ebu dị na Oshimili local government, Oshimili North local government. Ndị ebu bụ the truly 3 communities. Àwọn na-asụ asụfa felue taa ya bụ ndị nri, ndị Olukwomi, Ori Yoruba na ndị Gala ya Ibu. So ọ bụ na ndị ọzọ na-eklem na fa abụrụ ndị Igbo, fa ka mee ka ndị Igbo keep their 3 languages, keep their language ebe ha si bịa. Ụfọdụ na-eklem na fa si Benin bịa, fa siro Benin bịa. O nwere ndị a na-akpọ ndị nwe eze Chime, ya bụ dịka Uselokwu, Iselazagba, Obio, Onitsha Ugbu and the Onitsas. Okay, nnefa bụ onye Benin, mana nnafa bụ Chime onye Igbo dibịa. You know, so ụfọdụ kwere na fa bụ ndị Igbo, ụfọdụ kwere na fa bụrụ ndị Igbo. Mana ndị unu bụrụ ndị Igbo a na-asịsị fa wazizi aza afa ndị Igbo, ụmụ unu niile na-asụ Igbo.
ọ bụrụ si Bini bịa ka ọ si Isoko ka Orobo bịa ọ na-aka na-asụ ọnụ ndị anwa na-aza afa ndị anwa emime unu ga-aga na-agọsị n'unu si ebe a bịa mana ife niile unu na-eme bụ ndị Igbo ka unu si echi eze ndị Igbo ọ ga-ekpatazi ya ọ bụ onye bịazịa na anị mmadụ oke ịnọ na be gị ndị anị mmadụ abịa displace ya welu ya tradition welu everything in how many years we lose their own language superimpose on our own language therefore ilofuzi ọnụ bụ unu mba nke a bụrụ eziokwu mụnwa kweta na anyị ọma niile bụ Igbo mana o nwere ndị isi Benin na ndị ọzọ join ava mana afa pempe so amasịzi na arụrụ ụwa banya na akpa shuga so akpa shuga amasọzi ka shuga so mụnwa kwe na anyị bụ ndị Igbo ọ ya kpata ndị bụrụ prezident aka ikenga ya bụ Igbo niile owuwe echi abụ onye ọgwachi okwu ọ dị mma nya bụ nwa amadi ekwuo n'etu o si dị ya n'ọnụ otukwu n'etu o si dị ya n'obi iwe hụrụ na anya bụ ihe bidoho n'ebe ọ nọ na o bidoro n'ebe ndị nne na nna ya nọ mana gịnị kpatara ha ji na-ekwu okwu a ọ dịkwanụ mma ka anyị nebi anya mara etu anyị ga-esi mee ya bụ ihe maka na anyị maara na anyị bakwara ụba bụ eziokwu mana anyị nwe ibe ibidozi na-atụfu ndị anyị maara na anyị bụ otu ọbara enwere etu ọ dị Ugwumba bụ Ugwumba. otu ihe bụ ihe ọjọọ ihe gbasara agha anụrụ n'obodo anyị wetara anyị bụ na ọtụtụ n'ime ndị be anyị hapụziri ihe gbasara ezi omume wee na-esozi onye ji ego. Anyị maara na mgbe gara aga ihe a na-achọ bụ onye na-eme ezigbo omume. Ịchọ ịkpọga nwa gị ebe ọ ga-agbapọ ebe a ga-akụziri ya ahịa maọbụ kụzieri ọrụ ma nke a ma nke ọzọ, ihe ị ga na-achọ bụ onye ezigbo omume, onye nwere ezigbo agwa, onye na-emeta ọfụma, ka ọ ga-abụ emecha anya ka ya bụ nwata mụtakwa. Maka ihe a na-amụ abụghị sụsọ ya bụ ọrụ ma ọ bụ ya bụ ahịa, ihe a na-amụkwu bụ omume, etu esi ahazi ihe, etu esi mmekọrịta mmadụ na ibe ya. Mana ugbu a ndị be anyị ha na-achọzi bụ naanị onye ji ego, asị gị ị na-akpọgara ya onye a ọ ga-edukwu ya ụlọ ma ọ bụrụ na o mechaa. Ebe ọ bụ na anyị makwara na ọtụtụ ndị mmadụ ma ụfọdụ ndị kpatara ego na-abụ ha agbachara ha bọyị ha dekwa edu mmadụ ụnụ. Ngwa ka anyị kpọbatanụ Chief Gregory Ibe bụ onye na-eme mmemme ahụ akpọrọ Uturu Cultural Carnival. Ọ dị ọtụtụ okwu o nwere itinye ọnụ n'ụbọchị tata, biko ka anyị na-enọrị anụ. Ihe merenụ ọ na-abụ ịkpọ identity loss. Identity loss bụ dịka ihe mee gị, ihe ukwu mee gị ga na-eze onwe gị eze, mana ihe niile anyị ji na-eze onwe anyị eze afụala n'akụkụ, anyị agbagotewekwele. Ihe niile anyị na-emewu ndị niile kwere na ọ ga-adịrị ndị Igbo mma, ndị niile kwere na okwu anyị ga-anọfe ihe suggestion emere eme by UNESCO. Ọ na-abụ ihe ga-gbatuo o mechaa ọ ga-arịgote elu. Nrigote elu ọ na-abịa ugbu a ọ ga-enwe ọdịda. Onye mere bụ na o nwebeghị na onye anyị nwe na ọchịchị ga-eme n'ihe o kwesịrị ime. Mgbe mbụ ọhịa ọma na-amụ asụsụ anyị ka ndị mmadụ na-achọ ka amụta ya, onwe mgbe ọ ga-eruzi ha enye anyị ọnọdụ anyị, asụ anyị agaala. N'ihi na ndị niile nọ na Amerịka, obodo nọ na Amerịka na-alọtabe 20 years iruo a na-eme cultural event ebe ahụ. Ọhịa eme na ndị si Amerịka nke ugbu a kwuru na anyị chọrọ ịdị na anyị bụ culture niile anyị nọ na-eme na Igbo Uturu Cultural Carnival, ndị gbara 1st to 5th to onye nke ise anyị evuru ha gaa Amerịka na Washington na Smithsonian Institute na-aga eme annual event, so that ka onye ọbụla kpọta ụmụ ya ndị Igbo dum ka ha bịa hụ different ụdị na ụdị nọgasịnụ na omenala anyị. Ụjọ a na-atụ m na anyị ga-agafere atụmatụ ahụ ndị eruru ndị UNESCO, anyị ga-emecha hafụ ya n'ihi na mụnwakwa bụ UN consultant. Ọ bụrụ na ịtoro n'Enugu ọfụma, ịwụ onye Enugu, ndị niile na-arụ shoe na tailoring from Robinson to Eze Street to Oguyi to Owerri Road, ha ụcha ndị Uturu banye ime Ogbete. Mgbe ahụ iruo na Ọnịcha na shoe area ahụ, iru ebe ahụ sị nwe ndị Uturu nọ ebe a, ndị mara achụfụghị n'ụlọ. Ọ ya mere ndị Uturu ji dị proud isi na ịbụ onye ochi na ọhịa ka gị mma ka ị na-ezu ochi, na onwe onye Uturu ga-eghe gị ọnụ.
ha ga-enwe na ọwụ na omenala anyị datị na onye ahụ ha chere biri ya echi na ọ na-aga ịla. So ọ ya mere onye ọbụla ji sị ha onwekwe ihe na-arụ gasị mba sị ga-amụ ọrụ aka. That's why ị ga-ahụ anyị na-aba ndị shoemaker, ndị tailoring, anyị juru ya eju. Ọ hapụrụ ịga akwụkwọ, ọ wụzi na ọhụrụ aka ụmụ anyị bịara gawazie akwụkwọ. Mgbe mbụ ị ga-aga ịrụ ọrụ n'obodo anyị ebe a wuturu, ọwụ na ibe ya abacha gị ga-adonye ya na mmiri na-achị achị ka the chemical nọ na starch were orugide mmiri ahụ ya enwe ike ịsafe ya. Mbata ebe ọbụla isi bụrụ onye uturu bata na mmiri ahụ, ịsacha aka gị inwe ga-etinye aka gị na basket ahụ chịrị taa, ibeta ị ga-eburu the basket, ga-evuru eketere ahụ ga-achịrị ya taa gawakwa ebe ị na-aga. Ọ bụghị oshi. Ihe a bụ na agụụ ji m, ahụrụ m ihe nwanne m mewere, onweghị onye asọ ogbu ofu onye na-azụ nwa. Ndị Igbo anyị hapụziri ọzụzụ nwatakịrị ya dịzie ka onwe onye nche. Ndị na-azụ azụ enwe ihe akpọrọ ya, ndị na-eziga ụmụ ahụ eziga nwe ihe akpọrọ ya. Ọwụcha ịga skuulu wee onwe ndị mụrụ ọrụ aka mgbe ha chetara tete n'ụra dịka obodo mba ọzọ si eme, ha gaa akwụkwọ. Ịga Alaba ịkọ mgbịrịmgba na a ga-enwetali 30% ndị na-ere ahịa bụ graduate. Onwe ndị gụchara agụcha banye. Ọnọdụ anyị abụbụ ọnọdụ anyị nwere ndị ga-egosi anyị na o nwere ndị gụrụ akwụkwọ. Bifo amụọ anyị, nna m ha bi na Kaduna. Ndị uturu niile nke ọbụla batara ọlọta Krismas, onye ọbụla eso ya, onye ọbụla akpọta nwa ha. Mgbe aka a na-enwe role model, onye kacha eme ka ọ bụrụ onye nwa m mụrụ ahịa ọrụ n'aka ya, onye kacha eme ezigbote ụma ka ọ bụrụ onye nwa m na-eso. Kama alụchazie agha, onwezi onye na-asị onye kacha eme onye ezigbo ụma ka ọ bụrụ onye nwa m na-eso. Onye oshi tikata foto ebe ọbụla asịso ya. Ụmụ ihe ọma ahụ eji na-ama mmadụ, onye na-agbakarị mbọ, onwezi mgbe ejiri werezi ya mere isiokwu. Ya gbara agụ, ọ na-agba agụ na-ebute ajụcha anara. Ihe ndị ahụ ndị Igbo ka ji kpọrọ ezigbo ihe, ewụsị ya na ndị a na-akwado abụrụ ndị ọjọọ. Ile anya obodo bara uru na-abụ obodo ofu onye pụtara ha nwee ezigbo omume ya zụọrọ ha ụmụazị. Onye ezigbo omume zụọrọ gị ụmụazị, taa ka ọ ga-adịgide ụmụazị ahụ na-agba mbọ dịka onye ahụ. Onye oshi zụkwa anaghị ụmụazị, taa ka ọ ga-esi dị. Ọ ya bụ ihe agha bịara gbasazie onye ọbụla ngwere n'ọhịa oke n'ụzọ. Onwezi onye chọrọ ịmụ ọrụ aka, ọ wụzie mgbe atụrụ ya atụ, mgbe efere ya efe. Ihe ọbụla e mere ka ego pụta, ndị Igbo a na-azị ajụ ajụjụ. Ọ ya mere ihe niile ji na-emebisi. Mana anyị ka m nwekwa olileanya dị ukwuu na nwa mgbe oge otu anyị bidoro na-ekwu ya na-ekwusi ike, unụwa na-agbakwa mbọ na-ewegasị ha ebe ọbụla ekwesịrị iwega ya. Ndị nna na ndị nne ga-ama na ịkwa isi nwa gị na ihe ọ ga-aba uru ezigbo ihe bụ ihe a ga-atinyere gị aka n'ukwu. Obodo niile n'ala Igbo mụta ịkwụ na ụzọ kwụ ọtọ, ịgwa nwa ha na ihe ọbụla ga na-eme ihe dị mma, obodo ga-emegharị. O nwere ihe mere na 1983, ofu onye ebe anyị gara Lagos ga mụọ mekanik. Ọmụdụ mekanik mụruo ya afọ ole a na-eme ya, ha ga-zuru moto 306 ekere ndị senatọs mgbe ahụ. Vuru moto senetọ ahụ na-agba, ọ pụta na polisi ụtọnyarị ya so ya gba anyị ya sị ya akpọ onwe ya senetọ. Ndị polisi hafịa ya, vuru moto rute n'ezi nne ya tie chei na nwa ya ọ dịbe 6 to 1 year ọ gara ịmụ mekanik, na o torubeghị ịkpata ego ịgba moto a, na ọ bụ na o bupụghị moto ahịa na ya ga-akpọrọ ya obodo. A na-ekwu nwaanyị tiwe, ndị obodo gbakọ ya, nwa ya si mama ya nọ ya sị na ọ ga-apụ nga na o torubeghị ịgba moto. Na ọnụ takwara na gịnị bifo agbanụ moto na ị ga-amụcha n'ọrụ
eduo gị bido nke gị bido kpakawa n'ego na o nwere ka esi arị ya dat na ekwa nwaanyị the boy vuru moto ahụ gakwu n'ụlọ enyi ya nwoke rịa so ha ga-paakị ya ebe ahụ orugo nnọmme 3-4 months after polisi si Lagos chọgide ha land ya ịbịa buru nwaanyị mama nwa ndị obodo gbakọ tie ị ga-ebu nwaanyị afọ nwaanyị ekweghị na ihe ọjọọ nwaanyị asị nwa ya na ọ bụ otorubi ịgba moto a n'ọhịa ọjọọ ka ọ mgbe ya kwe ya nọrọ n'ụlọ a na ọ chụrụ nwa ya achụ hai ndị polisi si na ihe o mere asa ya ndị polisi na ha ga-epik ya na nwaanyị akwụ n'eziokwu obodo gbagharị ya ka ebe ndị polisi fụọ emegide investigeshọn agazie n'ụlọ onye rịara so n'obodo ahụ gazie ejide ndị ahụ kpụrụzie moto. Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma anyị anọ na anụ mmiri okwu ya bụ ihe mebiri emebi aka nwekwara ike imezie ihe anyị na-eme bụ ka anyị nwee gwa ntị ọ bụrụ na anyị bụ ọnụ gwa ntị ọ bụrụ na ntị anụghị mbọsị a ga-egbupụ isi ọkwa ya na ntị ka a ga-egburu mana ọ dị mma ka onye kwuru ka ọ ga-abụ asị kedu ndị kwuru ọ bụrụ na onye kwutere ọfụma maka na ntị a gwara nụrụ mụ ọ bụ Mike Onugbo chọrọ ịpịachi ọnọdụ a maka na oge anyị agwara n'ụbọchị tata nwe na-asị gị biko chibiri aka ghọrọ anyị n'izu ụka na-abịa abịa anyị ga-abịakwa ọzọ ebe ọ bụla ị nọ ibutere n'anya aja afa maka na Igbo anyị adịghị mma ka a na-akpọ anyị aja afa. Yes, my people, you've heard from this this guy. Onye Igbo, he's speaking Igbo. All our people saying Onye Igbo. I don't understand the kind of confusion in these people's head. And these are part of the problems we face, right? And we're bringing you these kind of videos, right, this week because we'll be trashing a lot of problems, a lot of obstacles on our way to actualizing this Biafra, right? We're bringing you these videos this week. All right, share your thoughts in the comment section. Let us know what you think. What do you have to say about this? And please, this is a peaceful community. If you criticize, do so in a respectable manner, right? And if you've not yet subscribed to this channel, please do well to subscribe. Click on the notification bell so you don't get to miss out on interesting videos like this, because we're going to be bringing you so much of them this week. And share on all your social media platforms, right, so that Igbos get to know what is going on. Thank you very much. God bless.